nwoke mụ na ya bi anụbugo nwaanyị a nke izizi ọ mụtala ya ofu nwa nwaanyị ya na ya na-abụ wee si okwu wee gbasaa bifo wee nụba m wee bata wee mụọrọ ya ụmụ n'atọ ka m mụsịrị nwa nke ịtọ ọ nọgide nnọọ one day bata sị m edi a ga-eje kpọta nwa ya nwaanyị ka o solufa wee biri ya wesịa maka gịnị ọkwa mami ya nwee dị kọstọdi ka efi na-eji akpọtalụ nwa na ịkpọtakwa kịta nwa na o nwere ike ịbụ nsogbu na ya na mami ya bivi n'udo ka ifi na-akpọtara ya dị eju sị na ya ga-eje kpọta ya ya sị oke o maka na ọ sị ya na ya na mami ya bisizi na kịta ya na ya chọrọ ka ya na ya na-abọ bikwuo ya sị oke o wee je kpọta dịka bata ya na-etiriti ka a si etiriti ụmụ ya na ya mindra na for one day na emenụrụ this girl ajọ ife si bụ nne anọgidezie dịgelu wee jekwulu papi ya si ya eni a chọrọ nkịta ya wee sị papi ya na egotene nkịta o na ọ bụrụ na o gote nkịta na ọkwa dịgal ga-ada efidi o na ya nwerekwa taịm ịga nyesie ụmụaka nri sisie nri nyewekwa nkịta nri na ya ma mmie o papi ya si na okwugo ịgbagonu ka a na-ekwu ya ụmụ ya wee gbatakwuo wee sị na fa chọrọ buusu na fa chọrọ nkịta ịghọtara na ewee kpie ya gbasa afa nnọọ nkịta fa na papa fa kaliba so papa ha welu maka na ya dagesti nkịta anụnwa this lady the girl kwuru wee kweta na ya ga-egotekwulu ụmụ ya buusu ma udochia ya gbanụ nkịtị wee lụọ gotelu ụmụ ya buusu ụmụ ya dụkwa ịtọ wee gotelu this girl nkịta ha wee bata ọsị m nne m chekigodu na fado 5 plus ofu nkịta and ofu buusu afọ ifugie na so na ego kwesịrị ịdọbụ ya wee gwadie wesị na ọ ga-eti ikwuru ya ego yes maka na kịta na ife a na-efe idizabrozi mmadụ ise na mmadụ 7 ọjụ ya amaghịgba nkịtị na-efe idi ha ọsị m anọgidezie this girl ebidokwe o si na ụmụ ya kwesịrị ị na-enye nkịtị ya nri maka na ya tọsị fa na ya kwesịrị ị na-ezife ozi maka na o nwee bọsị o ji esi bata fụ na buusu na-eri nri mana nkịta ada eri nri o wee jee wee makwulu nwa ya nke tọrọ mmadụ ya the second child wee tibie ife ya wee pụta wee gbose ha wee sị ha kedu ife na-esele unu ọ sị na o nyesiri buusie nri na o nyere nkịtị ya wee sị na bife egotelu gị nkịta na agwara gị agwa that you will take care of this dog ikwalụ na ọ bụrụ ọlụ nwanne gị nwoke inye nkịta gị nri o na inye nkịta gị nri dị ọlụ gị ya nwe inye buusie nri dị ọlụ nhawa ịghọtara na this girl agbakakwa je gwa papi ya wee pụta wee babasị na fa na-akpata division fa kwesịrị fanye buusu nri fa enye nkịta nri ya wee sị na ọ bụrụ na otu afọ ka isi wee chọọ then na the girl ga na-enyekwu nkịta na-enye buusu nya ka ekelufenye ekele ọ bụrụ na onye a fidie this week next week onye ọzọ efidie ka o wee do mma ọ sị mba na ya nwere efe ya nwere efe na ọ ma na ọ kalịsị fa na skuul na akwụkwọ ya dugo serious ọ sị m nne o wee welu this girl jee wepụta ya na skuul ọ na-agụ o wee tinye na best school one of the best school do around ebe fabi ka this man tiri nwa ya nwaanyị anụnwa ya wee sị oke na ọ bụrụ na itigo this girl na this school gị tinyekwuo fancha niile na fancha niile bụ nwanne ka fajebe ofu ebe ji eju this girl na-eje ebe a na-akwụ almost double 2 ife a na-akwụrụ ụmụ ya ọ sị m nne ihe agbasasị anya ọ sị m anọgidezie di ebido nyerezie this girl special treatment like na ya amụtarala ya nwa nwaanyị onye amụtara ofu nwaanyị na nwoke na-abụ papa efugo ọ jesizie ọnụ bata o buru ya pụọ ma ebu n'ụmụ ya every week ọ ga-ebu nwa take enye out feje out je rie ife jeme nna jeme ibie fajesie fa na-abata n'ime abalị ya na nwa ya ọ na-akụ 12 1 ịjụ onye ọsị na faje na nke mami ya wee fụsịzịa mami ya wee bataba ụmụnne ya wee bido wee dubanụ jealous na ahụ kwa mgbede ọ na-akwado na-amachagharị na ya na papi ya so apụ ndị ọzọ a na-eni ya anya ọ sị ma ọkwa ebe afọ ka esemokwu nọ wee pụta ọkwa etu ka esemokwu si wee bata na mara ejifa ya wesịa na ife ị na-eme adọrọ mma na ị na-etreat this girl different from ndị ọzọ na ofu nna kafa nwere na ọ bụrụ na ịchọ ịkpọ hapụ apụ gị kpọrọ fancha niile pụọ ọ bụrụ na ị chọrọ ịkpọfa gị hapụ fancha niile hia
ọ gị jee welu dis girl tinye na boarding school na o nwere ka ọ dụ ị na-etriti differently from ndị ọzọ fa na-watch na ọ dịrọ mma. di ya ajụkwa na-etriti dis girl well ife ọ na-emezi bụ ọ bịazi oduri eje ebe mami ya mgbe ụfọdụ fa nọ 2 days mgbe ụfọdụ fa na-ede o jesi ebata ya jụọ ya ebe ọ je ọ sị enyi ya je efu mama nwa ya enya lụzie dị nwa sị na ya chọrọ ịna fa wee nọzialụ nọzialụ 2 days wee nataba ọsị m ihe a na-afịa arụ ọsị m ihe a na-afịa arụ ya ewele aka nne yo this man ọjụ wele aka ekpe yo this man ọ bụrụ na ọ na-afịa arụ na ya ma ndị nwunye mana ọ na-eme ụmụaka affect ụmụaka bido na-afụta ya somehow ụmụaka bido na-ajụ ya ajụjụ dị iche iche ịmagolo ụmụ ajụjụ ọ ga-abụ nwatakịrị jụọ gị ịma mma ife ị ga-agwa ya fe bido jụbụ ya ọ ga-enwe amụlị aka efe ijire wee mụ ya ịmagolo ụmụaka ekwesịrị ịjụ fa na-ajụ ya so nya wee bidozie fajụọ anya ụfọdụ o jesie batanya asị fajee ka fajụọ papa ha ụmụaka wee bido ịjụ ya kedu ife iji tritiri anyị different from nwa nke ọzọ kedu ife iji wee lọvụzie onye nke ọzọ ịlọvụ ọzịfa ọ sị na onye anwa na-akpalụfa ife ị na-atụ ụmụaka na-afụ gị ka ị na-ajụ onye gwalụfa sị na ọmamafa gwalụfa so na ọ bụgodị na nwatakịrị ya marife ọ mara mgbe iduolu nwanne ya pụọ na idunuru ya wee pụ ọ mara mgbe ọ ga-abụ gị na nwanne ya jesie bata ọ na-alacha ice cream m na-enye nie ọ bụrụkwanụ na ị ga-edusi nwa afọ pụọ outside ị na-abata ka igotele ha something nke gwụkwalụ bụ ọsị bụ nne ya wee pakata ihe a wee sịbana ihe a bụrụ ihe a ga-eme maka na ọ ga-ekreti enmity kretie so many things n'isi ụmụ ya na ọ na-eme ha affect fafụ papa fafa anọlụ nwayọ fa ebidozie kpọba nwa a asị ịgbagolu ya wee sị mba wee kpọọ dị egwu ya gwasị anya sị na ọ bụrụ na ịstọpụrụ ihe a na ya nwee ike ịhapụ this marriage because of that oche na ya na-egwu egwu ya wee je chọọ ụlọ chọta ụlọ kwụọ ụgwọ ụlọ olu wondo jesi bata ọfụrụ ọzịfa ya na-ene anya ka o meghere arụ azị na nwunye ya nọrọzi nna ibie o megheriri arụ ya wee savụ ọnya akwụkwọ si anya bịa na kọtụ ka ọ gbasa anya ka o jezie nụbakwa nwaanyị ọ gbasagolo na nsogbu adọrọ ha wee lute na kọtụ ha wee kpebe ekwe na-ajụ dị esi a kedu ka isi chee na ihe anyị na-eme na ụmụaka ada afịa kedu ife kpatara ile iji wee tritibe this girl special ọ sị nọ nwaanyị ka ọ bụ kedu maka nke obele your second wife kedu ihe ejiri akpụ ya jọsị na ọkapeke na ọ bụrụ na o rie nne ya akpụkpọ ori ejebe ịkọtụ wee sị ya mba na ị na-ekreti enmity n'isi ụmụaka gị na ọ dọrọ healthy for ụmụaka na etu nwaanyị a si wee kpọrọ ụmụaka ya wee pụọ is better ma ọ bụrụ na ị na-eme ihe niile a si na ọ bụrụ nwaanyị afọ ka a na-anọ na nke na ya nara eme naanị ya nara eme ibe ife wee bọsị ya na the woman elofu m nke a fọlọ n'ụzọ wee baba mba ịghọta na the woman wee kwụsịsịbe so many things ya gwalụ die gwara ya ihe a wutie na o so n'ihe ha ji wee move out ọ bụrụ na emezi o bụrụ ife niile family bugolu nwaanyị afọ ọ bụghị ya tago so mgbe ya na-ekwe na kọt ọ na-agọ o so n'ife eji wee mee the woman invite the woman wee bịa wee kpebe nnọọ kpegide kpesisi wee babalụ the man mba basịarịa babalụ the woman mba basịarịa jọji wee nọgide wee jụọ one funny question ọ na-amalụ question this jọji jụrụ jọji wee jụọ the first wife emere invite wee sị ya maka na ya mana gị na this man ada atọ bụ ka unu si atọ until ọ nọ the second wife o wee mụtaba ụmụaka unu wee bido wee tọba n'ofu ajụjụ ka ya nwere ịjụ gị na ịsa anya ajụjụ ga-agwụ ya ife ya ga-eke na this case n'ife a chọrọ ịma bụ ọ bụrụ na this second wife hapụ di gị ị ga-anụ ya this your ex ị ga-anụ ya ịza dị ka nza agba nkịtị ọ sị ya na ya chọrọ ịma gị kwuo n'iru the man ọ bụrụ na ọ hapụ nwunye ị ga-anụ ya ịchọ ka ahụ odoyi nke ntị na ị ga-aza anya bụ ajụjụ and be honest ụna m ife this lady kwu na ya ma nne n'iru the man n'iru nwunye n'iru everybody na-ebe afọ na ya ma nne ya ihe a fịọ na kọtụ wọọ the guy kụjasịla akụja tọn ọ nebie si isi gịnị o shift so ịmago mmadụ na-abọkwụ n'elu ebe a na o shift so nwa obele ọ sị ya kwukwu again na nchọ ka ọnụ ya asị m ma ị ga-anụ this man ọ sị na ya ma nnukwu ya na fa anụsigo gbasaa na ife jikọlụfa bụ nwa nwaanyị afọ na ọ bụrụ na nwa elu 18 years na nwerozi ife jikọlụfa iwe na-achọ ka ị gbasaa this marriage ụfọdụ ụmụ nwoke chukwu ma elu na ebele mgbe ụfọdụ eziokwu m adị m surprise ka nwaanyị a si wee mepee ọnụ sị na ya ma nne ya mana ọ na-fight tooth and nail to break that marriage akwa ifu gị nwaanyị akpọọlụ nwa gị na ya na-abọ mụrụ
ị na-akwụgharị orube ka ị nọọrọ nwaanyị ọzọ mụtaba ụmụaka ọsị gị bịa kpọrọ nwa gị na o need father's love na o need nna na o need ibie iwee je wee kwugbute nwa gị which is not bad o iwee bịaza treat rie nwa afọ different from ndị ọzọ maka na ọ na-abịa ilu obi onye gị ibọn gị ị na-eselizi ibọn gị free na iwe na-achọzi ka ị chọọ nwunye gị to go back to the first wife ya first wife wee kpochenye ego mgba n'ala ewee jụọ nyanwa wee sị ya ee mịa aka ya anụ ya wee sị nwaanyị adị anụzi ya jezie nnọọ nọba first wife ma okweghị ya nọbịa ewee jụọ di ewee sị ya ma ọka ya anụ di ekwuru okwu si n'ebe afọ ọkwụ jenọla ana n'oche kọt wee sịsị gbasa onye ọbụla naba wee nyere ha anọda deti ha ga-echigata azụ di wee tụọ wee bịa yọbịa biko ọsị bụ na di na-ayị ya kịta biko ọbịa ọsị akpọnye ụmụaka ka take efe out ka ame nna ka n'ibie kedu ife kpata dat n'unu ga-emegide mmadụ ife ruo na made in China the phone ya wee malụ na ife unu na-eme adọrọ mma azụmi na nwaanyị asị yes na ya ga-anọ gị ọdụ unu ka ọ ga-echigata azụ bịa na ayị ya biko na ọ ga-eteke ụmụ ya out ọ ga-abọda abat ụmụ ya na ụda mana nwaanyị nke izizi akpọgolu nwa ya na ọ kpọgolu nwa ya ọ desozi ha mpịakọmpịa bikos na ọ sị na ebe nwaanyị anọrọzi n'ụlọ na di ya amasị nwunye nwatakịrị ka akpọkwala ya nwaanyị ibe gị ka idele nwa ọ na-efe ide nwa gị nwa gị akọmplen uro for one day na a na-emegbu ya ma ọ na-esili nri na-enyere ya na nke a mee na nke a mee di ji aka gị jụsị na ị chọrọzi ịnọ tia nwaanyị ọzọ ichigata azụ ka ị gbasa anya ọkwa ifu gị ọ maka ndị na-eme poligami ọ maka ndị na-asị nwaanyị na-abụ ịlọ ọvụlụ nwaanyị ahụ but you couldn't treat her right o wee hapụ gị ọ bụgodu na iteritiri right o wee hapụ gị ọ chọrọzi na ijebela onwe gị belụnụ na onwe unu ebelu na-egbusisi onwe unu asị ụmụ nwoke na-anwụ ụmụ nwoke na-anwụ yes this is one of the things ụmụ nwoke ji anwụrụ because unu na-egbu onwe unu every day yes chai ike gwụrụ ọ bụ nne m tii na ọnụ n'okwu onye agbagalụ ka onye agbagala ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ